Igbo mulunze moze kinekwa moni ya bu video Ako Zion, video of Thanksgiving to Ako Zion, and also a moment of appreciation to him also regarding hini name, that at the end of the day Ako Zion stood his ground. You are good. In this video na kwa kwale gida, you should go and check and verify if ndini na Ako Zion mego case if kaisi na anya de, starting from other bloggers and then Agozi onwe now, and people that have sold their birthright and every other thing, so that kuno pay attention, kuno na know some of the things namen, and also the rules of Ako Zion, because this video is all about appreciation, because as in it to dikin and komelo melzo ajiko hera in our own partners kwa Ako Zion jishike no le na alo jishike ni hi na-eme, despite the fact that the man go na Ako Zion nwonu jiseno na akwo blogger sogwo. Do you know how much an average blogger makes in down on Facebook n'ili ototo ego? Do you know how much they make? Makunu nwana asina na akwo blog ego ne ko nwolu jiko blogger sogwo. Ode madu ke izugo na how much can you offer him? Ode madu ko Ogechi okeke njaka dia nwele ego nwejishe everywhere, and Ogechi pụtụ ni anukwa role dia me na this case so. Okay, funda na hekwu okwu. Okay, for this na hekwu okwu to ahegwu. Nda na hekwu okwu because na enwere ihe bụ na people were looking out ka afọ ihe dị emenwu, ka afọ ihe dị emenwu, na the man was calm, ma go na-eme something behind the scene, na-eme something ego ne ka ya akwụ somebody like Ogechi njaka ka ọ bịa defend ege ego ne hapụchakwa ọdị isi ndị a na-aga na ledibi ego na ledibi ego a na ledibi ego kwuo ebe a na ledibi ego anche niile gwa and trace them ka ịfụ ihe ha kwụ n'ụtụtụ dị iche na ihe ha kwụ n'efi, ihe ha kwụ n'efi dị iche na ihe ha kwụ n'abalị. Or them de haki again hanya Bible friend or sini ne defend. The person ye take uleno. Even them they know. Ama mbo haya pombo na pom na phone semun na kwa ne kwe honya anu wako. Nkwa ne kwa ye honya anu wako se anwo ya gbasa me obu nu jejeje me no. Ase na agree cha ka ekwu honya isi na jeje kwu ihe ozo onwe ya gbasa anu. Onwe ya gbasa am, that was why after all this gidi onwe ya putasi na hem selia. Because I maintain my lane, and I thank God to advice and from onye be moptoko sekwam na kwanda go. They nearly dragged me into mess, man. Jehovah ekwero. Wana hota. So biko nene no okwu ya Ako Zion na kunu male hunu ya konemia ka de kwana ndebai. Walono ma Ako Zion Idume. Deserve be the master. Yeah? I wanted to ensure a go, and it has been my observation. When I tell you people that Ako Zion carries the grace of his papa, Evangelist Gobi, adult Zinaye, go and look at the life of everybody that has ever fight with Ako Zion. Their life never remained the same. Go and look at the life of all the people that has fought with Ako Zion. From the day they started fighting him, for the name and it go on and on and on. Look at, for example, Father Nwebe Nemelonwe program. The moment Opotara for Ako Zion, the next thing they know Ojugo when you wani, ebe wani people are that is the kind of confusion you see when you want to keep fighting men who are operating under grace. Grace in Kehana operate to go under on a high frequency. This grace will definitely be the end result. As that never fight a man who is operating under grace, because this grace is going to be the end result here. Now, I don't know what is it that Ako Zion has done to whoever it is, but I am even meant to believe that now I think now there is some few elements who may be throwing stones at that guy from inside. I am talking Diko Nyamuma, Manablomo Nyamuma. I'm talking Diko Nyamuma, but Ablomo Nyamuma. When it comes to loyalty, I can confirm to you that
seeing the kind of loyalty I see in Zion, it will be difficult to see it anywhere. I am telling you for free. I have gone to Aba, I have been with him, I've sat with him, I've discussed with him, I've even brought up some discussions that okay now at least the two amones we no as ezugo na Zion. Maybe but akụkọ, no way. And that kind of loyalty was what contributed to him falling apart with the JPP Nando to her because of Gono. Because he refused to disclose the location of Anande Zion with Anango Bala. Even when they are thinking that he still refused to disclose that location. That is the kind of loyalty I see in such a man. And the thinking that such a man go and check Zorobitas. Go and check the history of Zorobitas. Go and check how Zorobitas came up to Ebe Manya Hono today. Manya niile putalo melu na ha cholo ka ha gba Zorobitas mgbada anakpu na tata. For example, when we Zorobitas mama ho kela fedo ekulele bitas kelebe mmanya ahụ do tata. Onye ka na anu maka mmanya ahụ tata. Ịghọtago? O mmanya pụtalụ ka ọ fight ya grace. Ịghọtago? Even after paying more than 790 content creators, still omeho ka afia zuo. But I want to tell you that Zorobitas never sign any celebrity, any content creator as an ambassador. I want to tell you that common people like me and you promoted Zorobitas to Ebe Zorobitas not today. And the result in the mania speak for itself. That is, if he only can adapt to the kind of gracie do Zion now. In fact, if you ever in this life want to question if there is an unlimited grace that flows around Evangelist Gobi, go and look at Zion. Take a very good look at Zion. Take a very good look at Zion. Look at how Zorobitas has grown to be popular than most of even the bitters drinking exist even before the mania. I get call and the order for that mania every minute and every day. Etua. There is no level of controversy that has not been built. This is that young man. But that is what grace is all about. You can't fight grace. I am telling you today, you cannot fight grace, and nobody has ever fought grace and their life remained the same. Especially so the grace that flows nebe Evangelist Ebukobino extended to Ebe Nwoke Zion no. Then fight Zion. Have you seen how God shut the mouth of some of you for the monarch to go tired? And is it even a coincidence that as soon as they mention Zion, Zion, they mention Zion, Zion melu something put a record straight na social media, and that record also it is straight. Kapuelo today. Fight him, Ododago is inevitable. Fight Zion. Your journey to the island of Ndemadayanuzi, no matter the brand they represent, everything about your brand and you and your career, you see will disappear into thin air. Fight Zion. Fight Zion. If you expect, Yadoka, oh, Zion Idume. I respect it so much. The other go. Ofodo say no na akwụm ụgwọ. Nyakwụwa the other go. Ofodo say Zion na akwụm ụgwọ. No na akwụwa ụgwọ. Nyakwụwa anyị, nyakwụwa mụ. The other go. Nyakwụwa anyị. When you see a man that is so principled to the core, when you see a man, ya wa mụ nwoke, ọwụrụ nwoke, agụgụ m ndị mmadụ gwa ha na ife entice m n'ebe Zion nọ. Who exactly ife draw on closer
n'ebe Senator Patrick Ifeanyi Ubano of the late memory, blessed memory. You got that? In these two men, ana m afọ ifewu nya nwoke chi iwu nwoke nya wuru nwoke nwoke kwuo okwu okwuru n'ife okwuru nwoke kwuo okwu okwuru n'ife okwuru ọla achọ ụla tete chi niile iwu ekuke ọpụsị ya nna n'ikwu ọkwuru kwagwa n'ife okwuru. Ana m alaika ụmụ nwoke na-eme amụọ nwoke awụrụ nwoke maka na na ha wuri na-eje ọgụ a na-anọgide ọgụ ahụ ruo n'isi ọhọ ndị ya awụ ọnụ kata ọgụ nwe ha ka esi wee bọgheri ya ọkpa ma ọ nwe ha ka esi wee megheri ya akpa ma ọ nwe ha ka esi wee shigharị ya ọchị eze na-acha ka mbara igwe ịfụ ya ozugbo ọgbanwee ịghọtago. Once in a while I always come out to appreciate him. Ịghọtago wee gwa akụnya jide ka o ji nwanne m jide ka ije. Ịghọtago jide ka ije n'idi ome isi na ngozi chukwu ya abụ ụba na ahụhụ ngozi chukwu abawori ụba na ahụhụ. Ịghọtago anytime imechara consultation maka afọ Igbo ịzọ local gọọmenti n'afọ Igbo. Ịghọtago ndị mmadụ na-ekwu na-ekarịgoro ịzọ local gọọmenti na ife nidiri local gọọmenti chairman na ife nidiri ije ewu House of Assembly or House of Rep. Ịghọtago but you can start from anywhere. Be rest assured that the God of Zion who lifted you up to ebe you know today will still lift you up to either State House of Assembly, National Assembly or local government anywhere, because now the grace of your papa, the grace of your papa is always with you. Ogo ọbụna ezugo. I just say can share when you woke up this morning where na the sacrifice is so pale, the price is so pale of this Facebook. They gotta go. We know how far it is carrying all of us. You may not know, but we know. Akụzayo na Idume, nwanne m, I don't know. Share this video.